Ilu isi nke mbụ amaokwu 11 ruo na amaokwu 20. Ọ bụrụ na ha asị, soro anyị jee ka anyị chaa nwa ọbara, ka anyị zobe onwe anyị ijide onye na-emeghị ihe ọjọọ n'efu, ka anyị loo ha na ndụ dịka ala mmụọ, bụ ndị zuru oke dịka ndị na-arịda n'olulu. Ihe niile dị oke ọnụ ahịa ka anyị ga-achọta. Anyị ga-akwaju ụlọ anyị niile n'ihe anyị kwatara n'agha. Nza gị ka ị ga-efe n'etiti anyị. Otu akpa ego ka anyị niile ga-enwekọ. Nwa m, esola ha jee n'ụzọ, gbochie ụkwụ gị n'ịga n'okporo ụzọ ha, n'ihi na ụkwụ ha na-agba ọsọ ime ihe ọjọọ, ha na-emekwa ngwa igbusi ọbara. N'ihi na ọ bụ n'efu ka a na-agbasa ugbu n'anya nnụnụ ọbụla. Ndị akwa ọbara onwe ha ka ha na-eche n'anwụ, ha na-ezobe onwe ha ịnwude ndụ nke aka ha. Otu a ka ụzọ niile nke onye ọbụla nke akpịrị uru na-ezighị ezi na-akpọ nkụ si dị. Ndụ nke ndị nwe ya ka ọ na-ewepụ. Amamihe na-eti mkpu n'ezi. Subscribe and share. Ka ọ dị oge ọzọ, nọdụ ọfụma.